ụmụ Igbo ekene m ụnụ. Asị m ka chi tata bụ afọ fụtara anyị ihe ọma. Anyị ga-adị ka echi n'echi adị agwụ agwụ. Anyị gboo n'ihu anyị ga-ebute mma, anyị gboo n'azụ anyị ga-ebute mma, anyị gboo n'aka nri anyị ga-ebute mma, anyị gboo n'aka ekpe anyị ga-ebute mma. Asị m ihe anyị ga-eri bịa, ihe ga-eri anyị abịakwana. Asị m na anyị ga-azụ ka ahịa na ya amana ka ahịa. Asị ka ihe ọma mere nwoke mere nwaanyị ise. Abịakwa n'ụbọchị taa wee na-asị ka ihe ọma mere anyị tata. Before ngaba n'ihu na tọpik anyị ji maka ya wee bịa taa, tọpik anyị ji maka ya bịa tata bụ maka ihe saịnụ ihe mmadụ ga-eji wee ma na ya bụ onye mmiri, na ihe onye a kwesịrị ime. Ihe nchọ ka m kwuwa maka ya taa, mana bifo nga n'ihu na nke a, achọrọ m ka m lụtara ndị enyi m niile na ụbọchị ọmụmụ m na-abịa na ụbọchị Disemba 1. Anyị ga-eri ṅụọ, anyị ga-egbupụ gboo ife dị iche iche, ṅụọ mmanya, kpọọ ndị enyi na ndị ikwu na ibe, mee saraka dị iche iche. Ọ na Oraifite ka ọ ga-anọ wee mee live. That day mmemme vidio mmemme ụbọchị ahụ abụrụ gbasara nkụzi ọbụla. Si ihe m ga na-alụ n'ụbọchị ahụ so ịga ọfụ ogologo ndụ, ihe akụ akụ na ihe enwe enwe. Ndị enyi m niile ndị nọ mba ofesi, ka ha jee weta ihe dị na mba ofesi wenata n'ala Igbo. Ndị enyi m niile asị na ha ga-ebute ike mmadụ 20. Ihe m na-aga n'ọfọ n'ụbọchị ahụ, mmejikwa ụbọchị a wee gaa ọfọ nye ndị enyi m niile, isi ndị enyi m niile si ka onye nwe anyị Chukwu okike abịa amaghị na aja ala Igbo ka ọ na-enyerefa ka ha wee gọzienụ ha with billions of naira each. Ụmụ ekpere a ka m ga-ekpegasị n'isi ndị enyi m, na-ekpekwazị n'isi ndị na-alaiki vidiyo anyị, ihe nkụzi anyị kwa ụbọchị. Ndị niile na-eshi akwanye ya na-agwa enyekwa ndị ka ọ na-erute ndị ọzọkwa aka, na ndị sọskraịbụ tawa YouTube chanel. Ndị niile awụkwa ndị mma elota na ekpere. Onwezikwa ndị chọrọ special prayers, I will say that day oke ọfọ dị na ngwuru, oke ọfọ nna nna m ha ga-apụta ihe ụbọchị ahụ. Aga m emekwa vidio wee were wee gaa ọfọ. Abịa n'ihe m akụzi n'ụbọchị taata bụ ihe mmadụ ga-eji mara na ya bụ onye mmiri. Mma amụ ihe ọmụmaatụ ụfọdụ. Ọ bụrụ na ị bụ onye na-abụ ị na-alahụ ụla, ị na-afụta onwe gị na mmiri, na-ebisitiri mmiri, maọbụ ebe ị na-egwu mmiri, maọbụ ị na-afụta onwe gị ebe ị na-eme ihe dịka seks na nlọ, maọbụ ị na-afụta onwe gị ebe ị na-ewu dada, maọbụ na-ewu dada fisikali, maọbụ na-ewu ejima. Ụmụ ihe ndị a niile bụ ihe na-egosi saịn na ọ dị possible na ịbụ onye mmiri. Mana before ị dị sure 100%, ị ga-akọnzọtụ afa. Ọ bụrụ na onye ọbụla na-akọnzọtụ afa can never go astray. Mana ka nkọwara the secret. Ọ bụrụ na ihe ị ga-eji wee ma afa agbatara ọfụma bụ na agbasi afa anwa eme ihe dị na ya ife ya. Mana mgbe ụfọdụ enwere ike agbasi afa, ekwesịrị ka a confirm gharịa ya. Like mụnwa, m na-agba afa, ana m agba afa ụzọ na-abụ, ana m agba afa ndị mmiri, na-agba afa ndị ichie. Ọ bụrụ na mgbasi afa ndị mmiri, agba m afa ndị ichie wee confirm ya. Ọnya batara na mgbe anyị na ọ gara ka ọwa agba otentik, maka na agbara m ya n'ụzọ na-abụ. So ihe m na-achịkọwa bụ ka ị mara ihe ị kwesịrị ịma. So n'ụbọchị taa, ọ bụrụ na ị na-afụta onwe gị n'ụmụ ihe ndị a ngụsịrị, ịma na emebiri ịgba afa. Ndị mmiri ewu ndị obiọma ha enwere ube. Ọ ndị a na-ebinye mmadụ ike, na-eme mmadụ odogwu, na-eme mmadụ eji amatụ. Ọha nwe entertainment. So ndị mmiri nwere ego, ha na-ebunye mmadụ ike. Ka mma ofu atụ ọzọ n'akwụkwọ nsọ. O nwere mgbe ndị ọnụ ụtụ bịakwutere Jizọs wee sị ya na ọ ya akwụ ụgwọ ụtụ isi ya na nke ndị na-eso ụzọ ya. Ihe o mere ụwa wee sị Pita ya were ukpo, nwe ha na-akpọ ukpo hook a na-etinye earthworm, ya tụnye na mmiri wee kụta azụ. Pita mere ya, o wee gwa Pita na ọ bụrụ na azụ izizi ọ ga-akụta na mmiri, si gbawa ya ọnụ, wepụta ego a dị n'aka eji wee je tụọ ụtụ isi ha. Gosi na mmiri nwere ego, nwee ihe akụ na ihe enwe. Ọ bụrụ na iwe onye mmiri, nwere aṅụrị,
na ndị mmiri nwere ebube mfụ. Mmiri bụ ndụ. Apart from water, even n'ahụ anyị 70% of ihe ọbara dị anyị n'ahụ mmiri. So adị m enwe aṅụ na mba onye mmiri, maka na mgbe ọbụla o ji wee dịrị m agbada m na mmiri. Eyile ọma ife ọma na-eme. So ihe nji maka ịkọwa taata bụ ka m nwere ofu onye n'ihe niile a m maara atụ, ka m nwere ihe dị ka dada. Ndị mmadụ na-eme nnukwu mistake na-ịmụta nwa o wee bụ na ọdada. Dada bụ nnukwu nwoke na nnukwu nwaanyị. Ọ bụrụ na ịmụta dada, ụfọdụ ndị mmadụ a na-agbụ ya na-ejegharị n'ụka dị iche iche. Onye ofeke enwere ihe ọma na ihe gbasara ndị nnukwu mmadụ, a na-ebikasị ya aka na ụdị na-eme deliverance, ma ọ na-ete anointing oil, ma ọ na-efe mmiri. Sere ụzọ dị etu a na-ebute ụchụ na ọrụ akwụ enye nwatakịrị. Kpata na ụfọdụ ụmụaka dị etu ahụ inezi anyị fụ na ha na-ayagharị ahụ oge ọbụla ọ nọ n'ịya ahụ. Ị na-asị kiri nkiri emenụ. Ụfọdụ asị na nwa nke a ọgbanje na ọ na-ayagharị ahụ. Ọ ga-ebutere ya maka na ihe mere n'onwe n'ije na-akpọta ofeke amara ihe gbasara ike so nwata. Mana bifo ngaba n'iru, inwe ọnwụ na ịnwụtara ụdị ụmụazị nwatakịrị a o wee na-ayawa ụdị ahụ a, ihe ị ga-emewu jee chọrọ m akwa Igbo. Ịchọta akwa Igbo, iwere akwa Igbo anwa wee jụchacha nwatakịrị ahụ, bido n'isi wee gbada n'ụkwụ ya. Ejichacha ya ahụ, then iwere akwa anwa jee tiwa n'ebe ụzọ gbara ịtọ maọbụ ịbụa, ka ebupụrụ nwatakịrị ahụ ọrụ akwụ n'ụchụ. Ndị amara ihe gbasara ike so nwatakịrị a na-agba onwe ha sị na nwatakịrị ka ha na-agba. Imechaa ya inwe ike iwere nwatakịrị sara aka. Ụnụ ajịjị na-akpọta ofeke si n'ọwụ onye nwa na onye ya onye nwa enwere ihe ọma na ihe gbasara ọdịnala Igbo ya dị ike so ndị mmiri, ka ọ bịa na-ebitasị ụmụaka ụnụ aka. Isizi na ọgba ahụ ofu mgbe ahụ ka ije kpochapụ ya isi, je kpọọ ofu onye ọbịa fekasị ofu ihe kpọọ nwatakịrị isi. Hapụ nwatakịrị a ya bụrụ isi ya. O ruo oge nwatakịrị a ga-ejikwa isi ihe agwa ya agwa. O ruo n'oge anwa, ma ọ dị 1 year, ma ọ dị 2 years, ma ọ dị 3 years, o ruo n'oge anya ga-eji aka ya na-adụ aka n'isi ya, na-adụ aka na ntutu ya. O bido emebe nke a, ejeze na be dibịa je gbaa afa. Ịgba ha n'afa, dibịa agwa gị na nwatakịrị a sigo na-akpụ ya isi ya. Ọ gwazie gị ihe ị ga-eweta ka i wee mere nwatakịrị asara aka, ka ndị otu ya ma ndị iyi ụwa ya ndị ya na-eso ka ha so bịa rie oriri wee kickstart ya destiny nwatakịrị a. Ụnụ akpọtazi na ndị mmadụ enwere ihe ha gbasara ha ma gbasara ndị mmiri na ndị eze nwoke na ndị eze nwaanyị, ka ha bịa na-ebitọsị ụmụ aka, maka na ike so ụmụazị abịa gbaragharị. So kedu ihe ị na-achọ? Mmadụ ọ na-enye ihe ọ na-enwerọ? Na ihe ị ga-eme ewe ọ dị n'ụdị a, ịkpọọ hapụ nwatakịrị ime ụwa ya. Mgbe nwatakịrị na-abịa ụwa, o nwere entities of powers, ndị otu ya, ndị iyi ụwa ya, ndị mmiri, ndị otu ya so ya bịa ụwa. Ndị a bụ ndị ya na ya nọ wee lụkọ ọrụ. Ọ ndị a ga na-enye ya sọpọtụ, ọ ndị a ga na-agba ya ume, ndị a ga na-enye ya ike, ndị a ga na-agbaziri ya. O wee nye na ndị igwe ụmụ ndị otu ya enwee nwee ike lụọ ọrụ ịzọpụta ọtụtụ mkpụrụ obi, ịtọ ndị eji na-agbụ, ka onye a wee nwee ike mụọ ụwa ya. Onye ahụ na-asị gị na ya chọrọ ikewa nwa gị maọbụ nwa nwoke maọbụ nwa nwaanyị wee eze nwaanyị maọbụ eze nwoke n'ebe ndị otu ya nọ, ọ chọzikwara ka o mee ụwa ya, a na-ahapụ isi aka wee na-agba oriọm. Ọkwa na-asị na eji na ọkpụrụ okokoro ya. Nwatakịrị ya na ndị otu eji wee bịa ụwa ka ha bịa lụọ ọrụ, maka n'ihi na onye na-achọ ime ya nụ bụ onye ignorant. Ọ sịghị o wee kpọọ ya ajọ ihe, maka na ihe ọfụrụ ọ mara ọkarịrị ya, wee sị na ya akpụchapụ ya, na ya ga-eme nke a, na ya ga-eme nke a, wee na-achọ ka o tuo nwatakịrị mmadụ. Hapụ nwatakịrị ka o mee ụwa ya, ka talenti ya pụta ihe. So ihe na-akụwara ụmụ Igbo ndị ọma na-ege ntị, unu ekwezi na ka onye wu ofeke bụrụ onye ga na-abịa na-agwa gị ihe na-eme na mmụọ. Okwu ofeke, okwu mmụọ na okwu mmadụ adịghị ebi n'ọnụ ofeke, n'ọnụ dibịa ka ọ na-ebi. Ihe nna-achọ ịkọwa bụ, ọ bụrụ na ị mụtara nwa o wee bụrụ na onye mmiri, esi na ka ị gbara ghara ghara jee mee jekwa onye ụwa nwere ihe ọ mara ihe gbasara ya. Ekere ọrụ eke, onye ọ bụ ọrụ ya kwubie okwu, ọ maraghị ihe ọ ga-eme. O mesịa ihe ọ ga-eme udochia. Ọ bụgoro Jizọs na o kwụsị were nke Siza nye Siza, were nke dịrị onye ọbụla nye onye ọbụla. So ịmarụ nke ahụ a ga-eji wee chukwa ndị otu ya, ka o wee pụta ihe, ka o wee dee ude, ka o wee mee ihe ya na chi ekwu. Ihe ọzọ m na-achọ ịkọwa bụ, ị na-anya n'igwe onyo na vidiyo a anyị na-esi ya na WhatsApp na YouTube, ihe afọ m Ugochi tubelu na Oraifite. Like ya wa vidiyo,
share ya to ndị enyi gị, subscribe to our YouTube channel so that ka ị ga na-enweta my daily teachings on ọdịnala Igbo. Ị nwekwa ajụ ya for my WhatsApp number. Mee ka nkwagharị jụọ m, aga m enyere gị aka. My mission is actually to help people live better life. Abụ m Apostle onye mgbasa ozi ọdịnala Igbo. Asị m ka ọmaka mere anyị, onye si anyị akwụ anyị acha na mpama ya aba na nke ya, onye si anyị nwụrụ onye anwụọ ka anyị jee akwụ ya. Ihe ọma ga-emere nwoke, mere nwaanyị, mere ụmụnne m, ndị enyi m niile, ndị na mba ofesi. Asị m na unu ewenata ihe dị na mba, wenata ya n'ala ụlọ, ka ndị mmadụ wee kwere na ọ na-eme. Ya gazienụ.